ha na-ese ya n'ụcha ụcha ya bụ white a na-akpọ onwe ha whites ya bụ ndị ọcha, nke bụ na ha na-eme ejije onyonyo ha agaghị eje chọọ onye isi ojii na-adịghọ ka ha ga na-achọ sọsọ ndị dị ka ha wee na-eme ejije nke bụ na ụmụaka anyị na-elele ejije a ha mere film ha agaghị ahụ ndị isi ojii, ha ga na-ahụ sọsọ ndị ọcha. Ụmụaka anyị na-elele ejije a, ihe ejije a ga na-eso na-emezi ka mkpụrụ ọjọọ ha kụnyere n'ime anyị wee na-eto wee na-amụta na-abawanye ụba, nke bụ na anyị ga na-ahụ ha ka ndị bụ ndị ọma. Ile anya ọfụma, ọ dị ka isi mmadụ abụọ na akụnụba ha ọ dịrị onye ọ dịrị ibe ya. Ilele ya wee tụlee akụnụba ha ọ bịa na nhatanha ya bụ equality. Ma ile anya ugbu a ka ndị ọcha si eme ihe, anyị na ha anọghị na nhatanha. Ha nwere ohere karịa anyị nwa bụ ndị isi ojii n'ihe niile a na-eme. Ọtụtụ ndị isi ojii nọ n'ụwa kịta na-eche na amamihe ha nwere bụ etu amamihe ha kwesịrị ịdị, etu ha si wee bịa n'ụwa. Ha amaghị na amamihe ha kwesịrị ịkarị ụdịrị ihe amamihe ha nwere ugbu a. Achọghị m isi na ndị isi ojii enweghị amamihe ka mkparị ghara ịbata n'ihe anyị na-ekwu, maka na ama m na ndị isi ojii nwere amamihe, kama ọ bụ ka ndị isi ojii mepee anya ọfụma hụ na ha nwa bụ ndị isi ojii bụ ndị kwesịrị inwe amamihe karịa amamihe anyị kwesịrị isite na nkụzi, mmụta na ide ihe. Anyị ekwesịghị ịhapụ ide ihe, ịgụ akwụkwọ, maka na ụdịrị a anyị ga-eji ya na-akụziri ụmụaka anyị ihe. Ụmụaka anyị esite na ya wee na-amata ihe ọfụma. Tupu nwatakịrị etopụta wee bụrụ okenye, o kwesịrị ka ọ bụrụ na nwatakịrị a amago ihe ọfụma, nke bụ na tupu o jee si na be ha pụọ ga-ebiri n'onwe ya gaa mba dị iche iche na-abụghị ebe nne na nna ya nọ maọbụ ebe nne na nna ya bi. Anyị kwesịrị inwe ọba akwụkwọ na be anyị nke ga na-enyere anyị aka ịdị na-akụziri ụmụaka anyị ihe, na-agwa ha lekwa etu ihe a dị, lekwa otu ihe kwesịrị ịdị, ihe kpatara ihe a ji wee dị etu a, lekwe ka nke a si wee mee, ka ụmụaka anyị wee nwee ezi mmụta tọrọ atọ. Ụwa nke taa enwere nke ị nwere ike isi na ime ya wee na-agbasa ozi. Ọjọgọrọ mba ụwa bụ nke a na-akpọ ịntanetị ma ọ bụ World Wide Web, nke ị ga-esi wee na-agbasa ozi dị iche iche nke ga-enyere aka ka ozi ọbụla ị chọrọ gbasaa gaa ọfụma, na-amụta ihe. Anyị wee na-akụziri ha ihe etu o kwesịrị isi dị. Anyị kwesịrị imepụta ụzọ nke anyị ekwesịghị ihido isi na nke ihe ndị onyonyo ya bụ vidio nke anyị na-ahụ n'ọjọgọrọ mba ụwa nke ndị ọcha na-egosi anyị. Anyị kwesịrị imepụta nke anyị ga-eji na-akụziri ụmụaka anyị ihe. Ọ ga-enyere aka iji gbanwee ajọ echiche a, ajọ mkpụrụ a ndị atịtị kụnyere n'ime anyị. Anyị ekwesịghị ịhapụ ka ndị ọcha wee na-asa anyị isi. Anyị kwesịrị ịnọ na ndozi na imezi ihe gbasatara onwe anyị na agamnihu anyị. Anyị ekwesịghị ihube isi n'ebe mmadụ ibe anyị nọ ma ọ bụ na-akpọ mmadụ ibe anyị ka o nyere anyị aka. Anyị kwesịrị ịnọ na mmụọ, tụkwasị obi n'ebe onye kere anyị ga-enye anyị ihe niile anyị chọrọ. Ọ bụghị mmadụ nkịtị. Ọ ya bụ ofufe Serapis a ma ọ bụ Serapis worship nọ n'obodo anyị ugbu a, mana o si obodo ndị ọcha nke anyị nwa bụ ndị isi ojii bịara wee nabata. Ya bụ ndị ụka bụ ndị kwesịrị ịdị na-edozi obodo, ndị kwesịrị ịdị na-eme ka ihe na-aga ọfụma, ya na nri ndị mmadụ ga na-eri, maka na ego a na-etinye n'ụka karịrị akarị. Ọhanwa bụ ndị kwesịrị ịdị na-edozi obodo. Anyị bụ ndị isi ojii ekwesịghị ịnọ na ndị soburu ndị ogbenye ọnụ ntụ n'ụwa, maka na ego ndị ụka na-enweta karịrị akarị karịa ego ndị ọzọ na-enweta. Ọ bụrụ na ndị ụka na-enweta ego a niile, dị ezi njikere na ihe ha na-ekwu maka ya, kedu ebe ego a niile na-aga? A na-enweta ego a niile a na-enweta, kedu ebe ọ dị? Ego a niile a na-enweta n'ụka, kedu ebe ọ na-aga? Ego a ọ na-aga n'eluigwe? Kedu maka ndị nọ n'ala? Nke a bụ Serapis a achọghị ka anyị gaa eluigwe. Ha achọghị ka anyị gaa eluigwe. Ha chọrọ ka anyị nabata ndụ ha. Ndụ ha abụghị ndụ anyị. Ihe a bụ ihe m chọrọ ka ndị be anyị ghọta, na ndụ ndị Serapis a na-ebi, ndị atịtị na-ebi, abụghị ndụ anyị. Okwu a ka m chọrọ ka anyị wee ghọta n'ụbọchị nke taata bụ Tọzdee. Ị na-ahụ aha Tọzdee? Tọ a bụ arụsị ha. Ị ga-ajụ onwe gị, kedu
onye bụ tọ anụnwa a na-ekwu okwu maka ya. Kedu ka anyị si wee bido ịba ụbọchị aha ndị a? Ma ọ bụ ilekwa n'anya tọ anụnwa a na-ekwu okwu ya, anyị nwa na onwe anyị bụ ndị isi ojii, anyị enwere nke anyị nke bụ nke ga-enwe ụdịrị oyiri nke ha. Ịghọta ihe a bụ ihe anyị ga-ajụ onwe anyị, ma anyị nwere nke anyị, maka na ihe a bụ ihe ha ji wee jide anyị n'ọrụ. Ihe a bụ ihe anyị kwesịrị ịdị na-ajụ onwe anyị. Ihe a bụ ajụjụ anyị kwesịrị ịdị na-ajụ onwe anyị, maka na echi bụ Fraịde. Kedu onye bụ Fraị? Kedu chi bụ ihe a? Kedu arụsị bụ ihe a? Satọde, Satọn, Mọnde ya na Sọnde. Anyị na-ajụ ajụjụ, anyị wee na-enwe nghọta tọrọ atọ. Anyị kwesịrị ịdị na-ajụ ajụjụ a nke ọma, maka na ihe ndị a niile bụ arụsị dị iche iche ha ji wee tinye n'ụbọchị n'ime onwe anyị, ebe anyị na-amaghị na ụbọchị niile anyị na-ebi na aha ndị anyị na-akpọ bụ aha arụsị ha. Anya wee na-abanye n'ime ha, anya ewee na-eche na Serapis a na onweghị ihe ọ bụ, na ọ dị mma. Anya wee na-efe onye nwere ihu dịka nke ha, ntutu ya na-awụda dịka nke ha, imi ya dịka imi ya bụ imi onye ahụ, anya ya na-acha ka nke ha. Anya wee na-efe onye dị otu a, na-asị na otu a ka nwa nke Chineke dị. Anyị nwa na-anabata ha, mana ha nwa na onwe ha bụ ndị ọcha, bụ ndị atịtị, anaghị anabata anyị nwa chaa, kama ha ga-ese ndị asị na ha nwa bụ ndị nọ na ọkụ mmụọ, ya bụ hell na bekee, ka ọ bụrụ ndị na-eji oji. Ha nwa na onwe ha bụ ndị ọcha, anaghị anabata ihu dịka ihu anyị, mana anyị nwa na-anabata nke ha. Anyị egosigo na ndị a bụ ndị ọcha ahụghị ndị ojii n'anya, ekpoko ya ọnụ. Ha ahụghị ndị ojii n'anya, ndị ọcha ahụghị ndị ojii n'anya.